chai ndị be anyị unu n'anya n'ife onyonyo a unu ya afụkwana na very dark man na omezukwana nkwa o kwere n'isi nwanne anyị nwoke onye ndị oji egbe eri nri na je ndụ ya n'ike, nwatakịrị na-agbakwara onwe ya mbọ hawa azọ nke mmadụ, hawa achọ nke mmadụ, hawa atọ mmadụ, hawa ezu oshi, onwekwa onye ya sị na omejonugie. Ndị oji egbe eri nri, ndị si na mmadụ aya ezurufe ike, ndị na-anapụ mmadụ ndụfa n'ike, ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ụtọ wee bịa gbuo nwatakịrị anụnwa na-emefa nte na-emefe imo ama na ndị gburu ya. Unu ya dafe ife na-eme n'ihu akwụkwọ, unu afụgonu ka ọnwụ ya dụ mbọsị nke unu udene ya eri ozu unu ncha. Anyị afụdụrụ ebe unu nọ wee nwụ, unu ya anwụ n'ime onunu n'ime ọfịa. Anyị amadụ na unu nwụrụ, ife ya eri ozu unu, ife ya enyi unu bụ udene ya ya eri unu. Ka nna akụkwọrọ na ife nna akọrọ unu maka na akụkọ a ngwa unu na ohe egute m, ngwa unu na ọha agbawa m obi unu aya ekweta. Ife kachasị egute m bụ na nwatakịrị anụbeghị nwaanyị, o jighị nwa. Kedu ka mama ya esi edi ife nke a? Nwatakịrị bụ ofu mkpụrụ nwa nwoke, ofu mkpụrụ anya ji isi ụgwọ ka a bịa hụrụ nne ya anya n'efifie na-abụ na-azọ gịnị bikonu. Wee bụrụ na ka very dark man bịara Anambra steeti na ebe izizi fa bụ ụzọ wee jee bụ Aloma Junction nke dịkwanụ n'Ọka na Anambra steeti. Ka fa jechara ebe ahụ fa wee jebezie ebe nya bụ nwatakịrị nwa okorobịa nwekwa anụ shọpụ ebe ọ na-ele azụ, ebe ọ na-amị azụ, ebe ọ na-azụ azụ nke a na-akpọkwanụ fish magnet maka na ọnya nwa bụ CEO n'ime nyaba ebe a na-amịkwana azụ. Ebe a ka fa jeziri wee nọrụzie very dark man wee kwuo ọtụtụ okwu dị iche iche gbasara ọnwụ nwanne anyị nwoke a. Unu ya ege ife o kwuru ebe anụnwa wee na-ayọ ndị gọọmenti na fa wepụta sekuriti, a na-ayọkwa ndị be anyị ndị na-egbukwa ndị sekuriti ndị na-agbawu ndị polisi biko nu gbawudebenụ ndị polisi ka ndị polisi lụkwa n'ọrụ fa na unu sokwa na-ebute ife a na-eme. Unu so na ana adịghị mma, unu so na Naijiria adịghị mma, unu so na ana Igbo adịghị mma, unu butere eji agbawusi ụmụnne anyị na-atọkọrụsi ụmụnne anyị. Kedu onye ya apụta ka oche nche na ilo ka ọ nọrọ na checking point unu egbuo onye polisi nọrọ ebe a agbagbuo? Kedụzi ka ndị oshi ya esi wee gbafee amara na ndị oshi gbafere? Kedu ka ndị ntọrị ya esi gbafee amara na ndị ntọrị mmadụ gbafere? Biko nu gbawudebenụ ndị polisi, gbawudebenụ ndị amị, gbawudebenụ ndị ọrụ nche, gbawudebenụ ndị sekuriti ma ndị VG, gbudebenụ fa ka ama na ife ọhịa kwụsịnatanụ bikonu n'ala Igbo na ife nke a karịzikwala akarị. Onye gburu nwatakịrị nwa okorobịa ifugo ka ọnwụ ya dị, ifugonu na enu na ana na-ebe akwa, ifugo na mmụọ na mmadụ na-eru uju ka unu si wee gbuo onye anụnwa. Mbọsị nke unu anaghị etigbu unu ncha niile, unu ha wee nyụ nsị anụnwa na-esi ebe niile, unu ha wee mee ndị mmadụ fa wee na-ebe akwa nọrụ n'ife iru uju. A sị m efere unu ncha, unu ya anwụ n'oge unu erughị eru, unu ya anwụ n'afọ, unu ya anwụ na Eke, unu ya anwụ n'Orie, unu ya anwụ na Nkwọ. Wee bụ na ka very dark man bịachara ebe a na ụfọdụ ndị mmadụ adọwagokwa ya vavara ka generator pass my neighbor wee na-asị ya na ọkịta ama nnọọ ndị gburu ya dekwu ife onweghị ndị ọzọ na ọkịta anụnwa ka ọ ma nwatakịrị nwa okorobịa na mgbe nwatakịrị nwa okorobịa dị ndụ ọ na-asị ya na ọ chọrọ inye ya azụ ya ka ife kpata na ọ respond na ọ bịahụnarị ya azụ na onye nke a na-akpọ Tunde Ednok na o posturu nya bụ ife n'ihu akwụkwọ na very dark man nọ n'ọfụghị ya ka o respond nwatakịrị nwa okorobịa. Ọ bụrụ na very dark man respondụrụ nwatakịrị nwa okorobịa, onya ya eme na ọ ya anwụ ka onya ya akwụsị ndị ochi ije buru ya. Ebe unu ya da atụ ụta abụ ndị ntọrị mmadụ, ndị oshi, ndị oji egbe eri nri, ndị si na mmadụ aya ezurufe ike, ndị isi mkpụrụ mmiri, ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ, ndị si na ndị Igbo aya eji anya na-abụ wee lahụ ụra na nke ikpeazụ a na onye na-alahụ ụra si omughewe ofu nke anya wee na-alahụ were ofu nke anya wee na-eche onwe ya. Ndị akụ unu ya da atụ ụta na ọhụ very dark man. Very dark man ndị na-esonyere ya ka nkụ ife na-ese ndịrị ya meseji karịrị akarị, mmadụ one ka ọ ya azaghara ibie nwanne anyị nwoke akịta amama onye ọ bụ ọkwa maka na ọ nwụrụ ka anyị ji wee mara onye ama nnọọ na-azụ azụ, ama nnọọ na-ele azụ, ama nnọọ na-agba mbọ. Ọhọ ọnwụ ya anụnwa ka anyị ji wee mara ya. Ọ bụ na ọnwụ ha aya ama onye ife nna ya Chineke bụ nya kasie nne ya obi, kasie ụmụnne ya obi, kasie ndị ọyị ya na ndị ikwu na ibi ya na ọyị ya nwaanyị maka afụgokwanụ m ọyị ya nwaanyị n'ihu akwụkwọ ka m fụrụ ọyị ya nwaanyị a n'ọkwụ m ebe a sị na ọ na-anụ ya anụ ma ọ na ọ mụtara ya nwa na ọnya bụ nke na-ewute m. Mana ọ bụrụ na ọ nụrụ ya anụ ma ọ na ọ mụtara nwa, ekene dịrị Chineke n'elu kasị enu ka ọ bụrụ nke nne ya eji wee na-edi. Mana ọ bụrụ na ọ mụtaghị nwa, Chineke biko nya kasị enu nwaanyị ibe m obi. Onwekwa onye na-ekpe ekpere ka ọ kwa nwa ya. Ekpere nne na nna bụ ka ịzụa nwa ahụ, ịzụcha nwa ahụ ka nka ka nwa ahụ na-eghu nka. Ọ ya bụ mbọsị ya anwụ ruo 80 years 100 years ka ọ bụrụ ife
nya ka ọ bụrụ na a na-eme celebration na ọha ozu ka a na-akwa ife a bụ ekpere nne na nna na ka esi bịa gbujiri nwatakịrị nwa okorobịa ndụ ya n'ike. Nwatakịrị ebibeghị ụwa nwatakịrị akwụbeghị ndụ akwọ. Ndị ajọ mmadụ ndị agburie kịta ama m ka isi na anya ya adụfa, ama m ifefa ya dị eche n'echiche. Ọ kakwa mma na unu were onwe unu wee jee na nke ndị polisi. Ọ bụrụ mmadụ ziri unu agwa ndị polisi na mmadụ ziri unu. Ọ bụrụ na onwe ife unu na ya na-azụ na-ekwuo, ọ bụrụ na unu kpacha anya wee bịa gbue maka na nnaka unu gbujie na unu na-ejekwa amamihe ego nọrụkwa na ya gbuo nwa mmadụ. Unu ejekwa kịta jesa asịsa maka na ka unu ya esi wee nwụ udene ya eri ozu unu ncha. Fish magnet, but in actual sense, it is the government that fish magnet. Yes. In actual sense, it is Charles Soludo that fish magnet. Yes. In actual sense, it is President Bola Ahmed Tinubu that fish magnet. Yes. In actual sense, it is the local government chairman that fish magnet. Yes. In actual sense, it is the IG of police that fish magnet. Yes. In actual sense, it is the chief of defense staff and the chief of army staff that fish magnet. Yes. Because we pay our tax. We pay our tax. 32,000. Anambra State. Nigeria is a very rich country. We have the money to have more policemen with more ammunition, more that can protect everybody. But for some reason, these people don't care. Your children are living abroad. You don't go to our schools. You don't use our hospitals. All your kids are outside. That's why you will never understand the insecurity that we face. They can never understand. I look at the faces of people here and I say, plenty of us go see die. Plenty of us go see die. The inevitability of death has not changed. Plenty of us go see die. And you know why? Because the government don't care. They don't care. They only care about their pockets and their own family. Their interest. Make it make sense. They say na herdsmen for how many years? Which herdsmen? Everybody keep quiet. They start for Jos. Everybody keep quiet. They enter Borno. Everybody keep quiet. They enter Kaduna, that's 3 states. Everybody keep quiet. They enter Taraba, say 4. 4. Everybody keep quiet. They enter Benue, say 5. Everybody keep quiet. They enter Edo. 6. Everybody keep quiet. They enter Bayelsa. 7. Everybody keep quiet. They enter Anambra. 8. Everybody keep quiet. They enter Enugu. 9. Everybody keep quiet. They enter Imo State. 10. There's no place they know this. Everybody keep quiet. They enter Abia. 11. Everybody keep quiet. They enter Rivers State. 12. What have we done? Everybody keep quiet. They enter Ebonyi. 13. Everybody see the talk now. For how long? For how long? Say na like this people they gather every time. For how long? No! The government needs to do better. Yes! Please, government, we are begging you. President Bola Ahmed Tinubu, protect us. Governor Chukwuma Charles Soludo, protect us. Yes. The governor of Edo State, protect your people. The governor of Benue State, protect your people. Then the people now they plan for election. By the time of us, we go know who go vote you. Very soon, there will be nobody to vote politician again. Because they don't everybody finish. Imagine about 200 people in one state. How many remain? Human being for Nigeria don't turn dogs. Human being for Nigeria don't turn cows. Chicken. Farmers go farm. It's a problem. They beg me. And please, if we live here today, please, we should not stop